ekpere maka ndị niile nọ na medical field, ma ndị na-agụ agụ ma ndị na-arụ ọrụ, ma ụmụ akwụkwọ ha niile ya agụcha wee bụrụ dọkịta, bụrụ nọọsụ, ma ndị bụ dọkịta abụ ma ndị bụ nọọsụ, dọkịta dị iche iche ma nọọsụ dị iche iche, ihe niile zara ezumezu ndị niile nọ na medical field, ma ndị RN registered nurse, ma ndị LVN, ma ndị CNN, ndị niile nọ na medical field wee na-agwọ ọya, wee na-enyere ndị ọya aka, wee na-eneta ndị ọya. N'ụbọchị taa ka anyị na-etikuchi ya n'ofu n'ofu, chi ya na mmụọ niile ha na ha yi, wee na-emere ha ọjị na mmụọ, wee sị ya bụrụ ụzọ ka ọ kpere ha azụ, ka ha jebe ejebe, ka ha naba anaba, ha gbuo n'aka ndị ka ọ bụ na mma, gbuo n'aka ebe ka ọ bụ na mma, ha jebe ka ha jelu anaba ka ha nalụ, ka oke nke ya kwesị ya na eke, kwesị ya na oye, kwesị ya na kwesị ya na nkwọ, tikukwu ezumezu ebe niile ha nọ na ya, tikuo Chukwu Okike abịa ama, tikuo o bụrụ ụzọ ka ọ kpere ha azụ, ka ọ nyere ha aka na-anọnye ha mgbe niile, ka ha wee nyere aka wee na-eneta ndị ọya, wee na-agwa ndị ọya, ka a na-agwa ndị ọya na eke, na-agwa n'oye, na-agwa na awọ, na-agwa na nkwụ n'obodo dị iche iche, ka Chukwu bụrụ ụzọ, ka Chukwu kpere ha azụ, na mmụọ niile ya ha yi na ezumezu be ha n'ofu n'ofu, ma chi ya na mmụọ niile ha na ha yi bụrụ ụzọ kpere ha azụ. Chukwu Okike bụrụ ụzọ ka ikpere azụ na onye ha mgbe niile. Ndị na-agụ agụ emegiri ka ha pasị apụtakwa wee so wee na-agwa ndị ọya, wee na-eneta ndị ọya anya. Etu a kwuru ka ọya dị na eke na oye na awọ na nkwọ, mgbe niile ebi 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 ebi, awa Chukwu Okike abịa ma ise ise ise. Ụka m hụrụ Sanko FM eze mmụọ esi Los Angeles, California, USA ewetara unu akpara wee na-asụ unu na ọ dịka ndị niile nọ na medical field na mma, ma ndị dọkịta, ma ndị nọọsis, ma ndị RN, ma ndị LVN, ma ndị CNN, ndị niile za ndị niile arụ na medical field, ma ndị na-agụ agụ, ọ dịgo ha na mma n'ụbọchị taa. Ise ise ise.